ka ọzọ dịka anyị kwere na nkwa na anyị dọpụrụ nwa obere ezumike chigata azụ na anyị ga-ebido ebe anyị kwụsịrị mana ọ bụ na ị na-esonyere anyị esonyere anyị alụtugokwa aka na anyị aga m etugo nwa obere mana anyị aga m esibara anyị ekwugo maka ọnwụ n'ala anyị nwanne anyị nwoke n'ike ọ nwere nwanne oke osisi gbọnna bụ onwe afọ ndị iti kpọrọ ya Iroko na nwatakịrị ọnwụ ya wutere ọnwụ ya na-ewute ọtụtụ ndị mmadụ na-ewute ọtụtụ ndị mmadụ maka ọbịa nwa nwezi onye welite kamera aka mụ onye nwa ji maka ịmalụ ma ọgụkọ ya ụdị ndị anyị dị ka gba na half plate gba na ọkụkọ Igbo ịmasị ọnwụ gburu ala ha ji onwetazie alụmajiri omi ya ma ọ nweta akụkọ ọnwụ nechara anya gbuo damie ka na-awụzi ụdị ndị otu anyị maka onye na-egbu ụdị ma o nwere ike okpota anyị ise gbuo owutere anyị ekwugokwana na ka ọrụ gị na ebe ndị anyị metụgasịrị aka ịnena anyị funu ndị otu Barcelona ndị ebugwenu nwa La Liga ha weli eje na-aṅụli mmiri nakwụzie ifu na ndị PSG ebukwonu iko Ligue 1 nke ndị mba France na-agba weli ejeje na-alali mmiri ihe ndị ahụ ebe ndị anyị lụtụgasịgoro aka wee na-agwa gị na isiokwu anyị welesi omenala dịgasị iche iche n'ala Igbo maka ịnene ka omenala asị dị ka o si dị iche iche nkụ dị na mba na-eghele mba nne isi ebe a gafee ebe a ọ dị iche isi ebe a fele ebe a ọ dị iche dịka abịa n'asụsụ Igbo ọ nwere ụdị ebe ọya mi nọ n'ofu Imo steeti a oke na ọmụmaatụ esi m arọ ndị Izọgụ anyị chọọ ịgbọ dịka na chi ejigwe arọ ndị Izọgụ ya sị gị na ọchịchị ịgba mana ọ nwere ebe ị ga-echega n'Imo steeti asị gị na itiri na ọ gbara itiri ịfụgwe nwe na ịnọ na arọ ndị Izọgụ ma a chọọ isi gị dịka yesterday n'ọrụ ndị iti anya asị gị ụnyaa nwekwa ebe ya nọrọ ofu Imo steeti asị gị echi gara aga ịfụgị ọ na-aka o si dị n'omenala ndị Igbo wee luo ụfọdụ ịma abịa n'ala Igbo na ana Naijiria enwere agbụrụ ịtọ 3 tribes na Igbo Hausa Yoruba ọ na-aka adịla anyị nwa mfe ịmụta asụsụ na omenala ndị nke ọzọ mana ọ na-adịle ha nwa ọ na-afịa ha ezigbo arụ maka na Igbo na-asụ n'olu na-aka omenala anyị dịkwasị ọ dị iche iche ọ wee wulu ka o si dị anyị anaghị ekwunu na nke mba anyị bụ ụzọ na-alụtụ aka wee ihe gbasara akpụmisi ịma na ebe nke a ka ị na-alụtụ aka o nwere ọmalịcha okwu iji n'ọnụ tupu anyị aga ya wee ezumike ihe m na-ekwu gbasara ya bụ akpụmisi onye di ya nwụrụ na ọwụghị naanị ndị di ha ji ego ka a ga-asị na oge nwaanyị a di ya nwụọla ka akpụọ isi asa di ya nwụrụ ahụ chie ya mmiri ozu ya nwụ ihe ha ọ dịghị mma maka ewe isiokwu na ọtụtụ ụwa anyị nọ n'ime onye a ga-agọtara agọ mana e wuru ụzọ ndị ọzọ dị iche iche a ga-esi wee chọpụta ya bụ eziokwu maka na esi oke na onye ahụ ga-aga ewe ndị omenala ha bụ ha ga-akpụ isi enyochaba gị enyo ya ga-akpụ gị isi a ga-eme gị ihe uwe ntaramahụhụ dịra gị naanị na onye ahụ ga-aga n'ihu arụsị ga-eme gị gaa gọrọ ọnụ ya and mgbe gboo mgbe ihe mmụọ isi arụsị aka na-egwu egwu ị ga na-atụ achị ọ ka ị na-atụ ya ọ ghara gị atụ oge ozugbo maka ahụ nke kacha mma karịa ịkpụ isi a ma ọ bụ ị na-eme asa mmiri ozu ọ na-adị mma maka na ọtụtụ ndị mba ọzọ na-ekwe ya ha na-ekwu maka ya a na-achọ ka ụmụ ha na-alụ ndị Igbo maka ha na-eche na ihe Igbo niile wụ alụsị na onwe na aka o si dị ụta ka o yi acha adị mma ya wụ ihe kwesịrị nyochaa ya ọfụma maka na ọ wụ ihe dị mkpa nwanna m okwu nke ikwuru amagbu onwe maka ibe nele onwe mgbe o yi eme dịka anyị si n'ọnụ na ana Yoruba na mba Lagos steeti onwe ka gị na ndị obodo ahụ ụfọdụ si kwuo okwu ha ewere ihe ndị na-emegasị n'ejije ịmago na ejije anyị ndị nke a si na home video elu onweghị ihe ọzọ ya afụ na ya na-awụghị enweghị ike eme ekwensu emisi pịa onye nke were onye agwọ ọgwụ ego aka ya eme na anabata n'ime nwunye ya yiri akwa ọcha dapị na mgbe aja iwee gbuo m ego agbọ na kọbọdụ godogodogodo onwezie ka gị na ha si chọọ ịkọlịta akụkọ da aṅa ha sịghị ewo ọmọ Igbo na ugesi nke nwasị obere ogu na-ewe nwunye unu gwọ ọgwụ ego
sebele go na wunye unu gwa ego ma wo sisi unu no batagodo onya na owu hosu unu na no ụmụ nwanne unu mama mu unu no onye ọbụla na-ese onye ọbụla na-ese ekwu na-ese emenezi nke ikwuru bụ eziokwu mana ịma abịakwa n'anya nke m dịka nke ikpu isi a na ma ọwụ ụfụ na di m nwaanyị nwụọ na ọwụ na ọwụla onye nke a na-enyo enyo ma onwe ka aka esi ba n'ọnwụ kpolu di ya ma ọwadanya ịma ọwụ kewe omenala mana ịmago dịka mgbe ndị ụka jizi bịa bata ndị ụka bịazi bịa bugharịzie nye maka okpukperechi asịghị na onye ya na-akpụli isi ọ ịkpụọ isi ọ ga-eme ka o benite ka ọ wee kpụọ isi oge dị edu mana dịka o si wee dị n'omenala omenala emebeghị ihe na ịkpụọ isi na di ya nwụrụ anwụ esi n'ọnwụ benite kama na ihe eji akpụ isi ahụ ka ịkwanye onye ahụ nkwanye ugwu ikpeazụ nke ịkpụ isi asịrị m na ọ dịcha mma mana nke ịsa ozu nwụrụ anwụ bịa na-enye nwaanyị na-enweghị nwaanyị na ọ ga-enwe ike ushi gọta ọ ga n'onwe ibe enyewe ya mmiri eji saa ozu ahụ si ka ọ dị ọcha ka ha adịrọ ma ọrụ nke ịkpụ isi ahụ ekwesịghị iwu na ọwụ ọ kwesịrị iwu ihe nkwanye ugwu ịkwanyere onye nwụrụ anwụ ọ kwesịghị iwu ihe a ga-eji na-eme ya ya adịzie ka ntaramahụhụ nyelụ nwaanyị di ya nwụrụ ị na-aghọta ihe mere iche igbuwara ya ahịa si ya ga-esi ya nwaanyị ihe a achọghị ime gị abụkwa ntaramahụhụ kama ọ bụ ugwu asị ka ịkwanyere di uwe ikpeazụ ụfọdụ ụmụ nwaanyị na-eji isi ha ọwe ndị ọ na-eme onye nwụrụ ahụ akpụ isi maka mgbe m nọ mahadum ọ dị otu nwaada amana ya nọ na klaasị mgbe ahụ mgbe nna ya nwụrụ ọkpụ isi ya ọ onye si ya kpọ ọ labedo ụlọ ọnụ ka nọ na mahadum ya ozi abalị atọ abalị tupu edie nne ya ya were aka ya gasị akpụchia ya bụ maka na ọ ma na ọ wepụta n'obi ya mana owu nke ịdị ime ọ bụ ụfọdụ na-eme abịa eme kapushi ị ga-anụcha ọbara na n'ime onye a ga-eji nwayọọ gị kọwara onye ahụ akpọ ya ịkọwakwara onye ahụ aghọta ya ọfụma ghọta ya onye nwere wezie n'ụjọ ma nọọsụ uju dị ka ọ dawo na ọ na-elu uju dị elukwu uju agụba adịlọ nke eji wee kakachi ya elu m uju agbanyụ ụfọdụ a na-eji agụbala adị ka abịa kpụcha ihe adịzi abala karịa elu m uju ada onye nwe ụzọ na-aba abịa na nke gbasara ihe nke iso ozu ahụ a nke awụ ihe ziri ezi ekwesịrị onwe n'ụmụnna achịkwana ọkwa ha krasi ka anọ nkwuo oche obi nke m n'anya nke m onwele ndị ụmụnna afọrọ mere ihe dị na ekwesịrị nwere ndị anyị ndị oyibo ka aka na-abụghị ofu aka ka ha kọwala oyibo ihe mere eji mee kpaa ụdị agwa dị na maka ịbịa nene mgbe mmadụ nwụrụ onwezi ihe sie na-ahụ pụta dị mma ihe niile anwụchigo ihe niile ka anyị dele ndụ ka anyị dele ịmasị ịkwanye mmiri elu olu na-akpa efu nke ọ bụ na-aga n'ọgba ụdị anyị dele ndụ anyị na-eme na anyị dị ndụ ọ na nwere ihe si anyị na-ahụpụta dị mma anyụọ ife na onwere nke dị mma okpofu pụta onwere nke dị mma abụ anya mmiri onwere ihe si anyị na-ahụpụta ihe ọbụla balụna si na-ahụpụta ka ezi ka ọ ya esi ewulu maka na di nwaanyị nwụrụ eleghị anya usoro a na-eji esi n'usoro ndị ọcha a na-akpọ postmortem ma ọnụ kedu autopsy onwe ka esi na enyi nwaanyị adịkwa ama m na o nwere ka aka esi baa n'ọnwụ di mgbe nwoke nwụrụ na-ewelu n'ozu ọcha emegbu ihe niile dị ọtala eme enyocha ozu mana ebe mmiri si banye ya bụ na-asị nọ ihe olili eri gbulie enyochazie kedu onye ikpeazụ onye lie nri agba afa ndị ọcha onye bụ afa ndị ọcha autopsy agba anya afa ndị ọcha ọma nwaanyị na onye bụ onye ikpeazụ niile ya akpọta ya nwaanyị egbo kedu ka ụdị esi mkpọtụ ya jụrụ ya gwakwa na ndị ụmụnna ma akpọọ okpili na ife kụwa nwa enyi ya ndị ọcha enyi ya oyibo eme ndị uwe ojii eme ya ihe ndị ọcha onye nwee jee n'ụlọ ikpe ewetacha fatu na evidence agada eweli emekwụkọ n'ọnụ ikpe ekpe onwe ya karịa nke elu asata mmiri eji sadi mkpa ahụ ma nsị na ahụrụ m ihe niile ọkwa na onye na-eme ụdị ọsị ọ bụrụ da nwa ya ewezu ka ọ bụrụ nwa gị nwaanyị ka na-eme kedu ka ya ebe nwere ọtụtụ ekwesịrị inyocha ihe ọfụma mmadụ hiwere omenala mmadụ hiwere omenala ọkwa mmadụ ga-eme gịnị ga-akụ asịsị ya ụmụ ụfọdụ omenala ndị a na-adịchaghị mma n'arụ nke civilization ka bụrụ mmepe anya
emepego ya anya ekwesịrị ime gịnị enyochagharịa ụmụ omenala ndị a na-adịchaghị mma enyocha ya wepụ ndị a ga-ewepụ ndị a na-eti maka na o nwekwara ụfọdụ ihe ndị na-emegasị n'obodo na nke iwu ndị na-akwado ma ọ na-emegide ụdịrị omume a mana e nwere ndị na-emezi iwu ndị ahụ ka nọ ya iwu ndị ahụ awụghị iwu ndị kwesịrị n'ugbu a ya otu n'ime ya wee ikuru mmiri ozu nye nwaanyị ọ dị mma Igbo ndị ọma eje mba unu afụgo ka anyị si kapịala nya okwu ọnụ na-aga eleghị anya gị nwa onye nnu ile a na be gị na-ene anyị ịbịa igwe n'ụdị ọnọdụ a ma wefugo ebe o mere mbụ eje n'ebe ọ na anyị ka nwere okwu n'ọnụ anyị ama enye unu azụ anyị si uru chere na ka anyị dobere nwa obere ezumike anyị chigata azụ anyị kapịala nya okwu ọnụ na-aga n'ihu sonye na anyị